ikpe Jioka wee mere ọnọdụ Maazị Richard Okonkwo akpọ n'oku kpọgara ndị uwe ojii n'ala anyị bụ Nigeria ka ha neba anya n'akparamagwa Deputy Commissioner of Police nke na-elekọta Anambra State Criminal Investigation Department SCID n'Ọka Maazị Akin Fakorade bụ onye nke ọ sịrị na ekwesịrị ka achizie ya okwu ka ọ naghachite lụọ ọrụ dịka onye uwe ojii. Barrister Okonkwo n'okwu ọ gwara ndị nta akụkọ n'Ọka mere ka amata na ya bụ onye ji okwu ya bụ onye rapụziri ọrụ ya ma nọrọzie na-eche ka ndị mmadụ bịa wetara ya ego ọ wetara ya ikpe metụtara ana nke ọ ga-eji wee baa ụba ma wekere ọtụtụ ihe. Joseph Ogbeọcha wetara anyị ozi a ka anyị sonyere ya. bụ nke ya bụ onye ọrụ iwu kwuru na ọ bụ ihe mere ndị uwe ojii anaghị ekweta ka ewepụ ha site na Anambra steeti gaa n'obodo ndị ọzọ n'ihi na ha na-enyere aka n'ịzụtara ndị mmadụ ana. Ya bụ onye ọrụ ikpe rịọziri onye isi ndị polisi n'ala Naịjirịa, onye isi ndị polisi na-ahụ maka Zone 13 nke dị n'Ukpo ya nakwa kọmishọna ndị polisi na Anambra steeti ka o nyochaa ya bụ ihe ọ kpọrọ mpụ na arụrụ ala bụ nke na-aga n'iru n'ụlọ ọrụ steeti CID dị n'Ọka. O jiri otu ikpe nye ọmụmaatụ bụ nke metụtara Maazị Osita Ọdụgwe bụ onye sitere Ụmụnya nke dị n'okpuru ọchịchị Oyi ma bụrụ nke ya na ndị ọzọ nwere okwu gbasatara ana, kọwaa na mgbe eboro ya bụ onye ọ na-ekpechitere ọnụ ya ebubo omekome ya nakwa inwe ngwa agha na kama ndị ọrụ uwe ojii na ya bụ steeti CID ga-enyocha ya bụ ebubo eboro, ha rapụrụ ihe kwesịrị ịbụ ọrụ ha ma gwazia ya bụ nwa amadi ọ na-ekpechitere ọnụ ya ka ọ kwụsị ịbanye na ya bụ ana ya na ndị mmadụ na-azọ, ebe ka ha kpochichara ya ihe ruru ụkpụrụ ụbọchị 7 ma mee ya ka ọ kwụọ ego ruru 100,000 maka iji nwere onwe ya, ọbụna dịka ha maara na ya bụ okwu gbasatara ana bụ nke dị n'ụlọ ikpe. Ya bụ onye ọrụ iwu gakwara n'iru bụ ebubo na onye isi ndị ọrụ na ya bụ steeti CID bụ onye nyere ndị ọzọ ya na onye ọ na-ekpechitere ọnụ nọ n'okwu a na ntụziaka ka ha gaa n'iru na-arụ ọrụ na ya bụ ala a na-azọ azọ ma kwe ha nkwa inye ha nkwado ndị nchekwa dịka ọrụ ahụ na-aga n'iru, ma kpọzie ndị isi ọrụ uwe ojii n'ala Naịjirịa ka ha jide Maazị Fakorede maka ihe ọbụla gbasatara ịkwatu ọnọdụ iwu gbasatara ya bụ okwu ana. N'okwu ya gbasatara ya bụ ebubo ọ ga-akpọtụrụ ya ka onye okwupụta okwu ndị ọrụ uwe ojii na Anambra steeti bụ Maazị Tochukwu Ikenga kọwara na ya enweghị mkpesa ọbụla gbasatara ebubo ahụ eboro ma kwe nkwa ime nchọpụta maka ya bụ okwu. Site n'Ọka, abụ Joseph Ogbeọcha maka akụkọ ụwa ABS.